akpọkuru Chukwu kpọkuo aja na kpọkuo chi gị kpọkuo mmụọ niile gị na ha so kpọkuo mmụọ niile mụ na ha so kpọkuo ya onye si na ihe anyị na-eme adịghọ mma onye dị otu anyị ewele anazere mmiri ụmụ agbọghọ ụnụ ya anụ di ndị na-achọ nwa ụnụ ya enweta nwa ndị dị ime ụnụ ya amụ n'udo ihe ọma bụ ife ya emere ụnụ ka ị na-ekwu ise ka ị na-akọment ka ị na-eshie ka ị na-alaiki na ị gaghị afụzi ya nwa ọfọ ọganihu ka m na-agọlụ nwoke na-agọlụ nwaanyị tata bụ eke bụrụ 21 Ọgọst 2025 ọfọ ọganihu connection okwu ndị success ya abụ ọfọ abalị ka m na-agọlụ n'ekpere abalị ka m na-ekpere ụnụ nwoke na-efolo Mama ITEGO nwaanyị na-efolo Mama ITEGO ihe ọma ya emere gị ndị na-eri nri nlọ ị gaghị enenezi nri nlọ ndị na-alọ nlọ ọjọọ agba n'ọsọ na-apụ ka ọ na-abịa n'obodo ịnọ na-abịa na kọntrị ịnọ na-asụchasịrị gị ụzọ na-asụforo gị ụzọ na-ewetara gị ife na-ewetara gị ọganihu na-ewepụrụ gị obstacle niile nke ị na-enwe n'obodo ahụ na-ewepụrụ gị delay na-ewepụrụ gị disappointment ị na-agba mbọ dịka ị na-agba ịnụ ọnya dị ibe gị na-anụ n'owe ị na-azụ ahịa n'owe ị na-arụ ọrụ nweghị ike na-aga aga ịnọgo obodo oyibo for many years nweghị ọrụ ị na-arụ ịrụ ọrụ taa chụọ gị echi ihe ọbụla bụ ife ị na-agabiga asị ka ị na-ekwu ise ka ị na-akọment ka ị na-eshie ka ị na-alaiki na ị gaghị afụzi ya nwa bụ ife akpọkuru Chukwu kpọkuo aja na kpọkuo chi gị kpọkuo mmụọ niile gị na ha so kpọkuo mmụọ niile mụ na ha so kpọkuo mmụọ niile jebe Igbo jebe jeje zọba ụmụ Igbo ndụ zọba na ụmụ Igbo ndụ ma ndị na-ata afụfụ ka ha tadobe afụfụ ndị na-ebe akwa ka ha bedobe akwa ndị na-eru uju ka ha rudobe uju ndị na-ebe ala elesi na ụzọ ha niile kpọchiri akpọchi na onwezi ihe na-aga aga taa ka obie ọganihu doro gị ebe ọ bụla ị nọ wee fụ vidio amaghị onwe gị na chi gị azọgo gị ekpere ị gaghị ebezi akwa ọ bụrụ na na-abịa niile ebebu akwa bifo ị gaghị ebezi spirit of delay apụgo spirit of ọla akwụ ụchụ disappointment generational curse ihe emere eme ka nwụlọ ọkụ a na-apụ ka ọ na-eroketi obodo ị nọ na-asụchasịrị gị ụzọ na-asụforo gị ụzọ na-ewetara gị ọganihu na-ewetara gị ife na-ewetara gị mbunye elu na-ewetara gị kọnekshọn ụmụ agbọghọ ụnụ ya anụ di ndị na-achọ nwa ụnụ ya enweta nwa ndị dị ime ụnụ ya amụ n'udo ihe ọma bụ ife ya emere ụnụ mụnwa bụ Mama ITEGO na-agọkwanụ gị ọfọ ya adịkwanụ m mma dịrị mụ na ezinụlọ na mma anyị agaghị ebe akwa onye kọtọrọ anyị a sị na chi m na aja anyị Igbo ya akọtọ onye ahụ onye kwutọrọ anyị aja anyị Igbo ya etigbu onye ahụ onye si na ihe anyị na-eme adịghọ mma onye dị otu anyị ewele anazere mmiri onye ọbụla ihe ị na-eme na-atọ ụtọ ihe ụtọ agaghị akọ na ndụ ya onye ọbụla bụ ihe anyị na-eme na-afụ ụfụ n'obi ihe ụfụ agaghị akọ na eje famili ihe ụfụ agaghị akọ na ndụ ya na mma dịrị nwaanyị na mma n'afọ Chukwu na aja anyị Igbo na ndị mmiri na chi ya ise